esu amal na onye eji anya ya ka anyị ga-esu amal na onye anụ eji anya ya bụ ihe anụ anyị na-achọ ime ka anyị gbasoo ozi ka anyị jisi n'ọdịnala wee chọọ ife na-eme anyị maka na Igbo kwuru okwu wee sị nnọọ okwu ka eji achọ ife dakpughị na mmiri ife ọbụla dakpughị na mmiri ụkwụ ka ị ga-eji wee na-achọ ya bụ ife ị na-achọ ya bụ ife ị na-achọ ya bụ ife ị na-achọ ya bụ ife ga-enye na-echụta bụ ife amamụcha na-ekwu na nke ịzọ ọdụ ka asị nọ nke anụ a bụ ya ime gịnị iwe aka iwepụta ya ọ bụla ị na-achọkwa maka na okenye anara anọ n'ọgbụ anọ n'ụlọ ewu anwa n'ọgbụ gwara nwanne anyị nwoke anụwa okwu anụwa gbasara IDP camp nke anụwa bụ nke o mere eme andị gwakwa na wee sị ya na m kwuru wee sị na ihe mee ndị anụwa ji eweta ihe anụwa ha menye ọfisha ka ewebatala anyị ndị Boko Haram na anụ Igbo bụ ka amal na anyị adụkwa n'otu amamụta nnekwu na amamụta nnekọwa ifefe mere ihe anụwa bụ ka amalụ na anyị adụ n'otu ike na ihe buru n'obi na ọka anwa anyị mana ife ọ na-egosi bụ anyị adịkwa n'otu maka na ọ bụ na ị na-anya ma Okeke o ma Okafọ ndị niile a na-atụ aka bụ ndị mejọlụ nwere onwe anụ anyị na-akwu okwenye onye ọbụla mee gịnị tinyere ọnụ onye ọbụla tinyere ọnụ wee katọọ ya bụ ife ya ka ị ga-eji wee malụ wee fụda na ife anụ wee mere o nwetu the extent ya bụ olu etu anụwa onye anwasị ogene ememe ife eme na nke anụwa ama eme ya meju ekwu na wesị na ndị bụ ndị webatara anyị ife anụwa ndị bụ ndị mere anyị mere ife anụwa kịta anụwa webatara bụ ndị Fulani ha marụ nnọọ ka anwa anyị mana anyị nwe na onwe anyị mụọ na onwe m na-agwa gị sị gị nọ na fa achọ ka ha nwa anyị ka mma na anyị dịkwa n'otu anwụnta nnekwu na Maazị Nnamdi Kanu onye ndu Maazị Nnamdi Kanu onye ndu Maazị Nnamdi Kanu o nwe okwu nchi ikwu mana mma ekwunye mana ịchọ ka onye ndu Maazị Nnamdi Kanu ka o nwee elu gị aṅụrị nwanne m nwoke gị ka m na-agwa nwanne m nwoke gị ka m na-agwa ịchọ ka onye ndu Maazị Nnamdi Kanu ka o nwee elu gị aṅụrị kwube gbasara spiritual cleansing ọbara niile egbufusiri ka eje chụọ aja kwube ya bụ okwu ka eje chụọ aja aja anụnwa abụrụ ife a ga-asị na onye anụnwa asị na ka o jee o nwere ndị akpọrọ oku and eso na ime ndị anụnwa akpọrọ oku dịka etu nsu ekwu wee sị na ndị anụnwa na-emejọ ife anụnwa anyị na-eme bụ nwere onwe anụnwa anyị na-achọ o nwekwara ike na ha ejiri anya ha o nwekwara ike na ha ejiri anya fa o nwere ebe ejelu o nwere ihe emelu ego anwa achị ibunye fa maọbụ ego anwa ebunyelu fa ebunye nwere ebe eji ya bụ ego wee jee o nwere ife emere ya bụ ego o nwere aja ndị anụnwa chụrụ na be anyị virgins they killed a lot of virgins our men and women in order to make a sacrifice so that majority of you will not be singing in one tone. But it's gotten to a stage that na ha ka ha webatara official Boko Haram. I simba na ya mekwe. Okwu nji maka wee na-ekwu gbasara nke ndị oyibo na spiritual cleansing. Ọbara kwafụ na banyị dị too much. Ya bụ n'ife aga na banyị. Ya bụ n'ife anara aga. Ya bụ n'ife anara aga. Anyị mere ife anyị kwesịrị ime chụọ aja anyị kwesịrị ịchụ. Anyị mee ife anyị kwesịrị ime chụọ aja anyị kwesịrị ịchụ. Mmejere kwubu ife niile mmejere tugbu aka obo nsugbe maka ihe anụ bụ efere mba ụwa. Anyị mee ife anyị kwesịrị ime ịfụ Maazị Nnamdi Kanu ọ na-apụta ebe anụ ọ na-apụta kịta anụ ọ na-ojiri Biafra na-apụta maka na ha ga-akpọ ya. They will come, the whole world will come.
the whole world will come. They will come in order to negotiate with him. Kedu ife ịchọ? Ọ sịgo na ọ chọ Biafra. Ọ chọ the betterment of our people under Biafra Restoration. So anyị nwe na onwe anyị kịta anụnwa bụ ife ji Maazị Nnamdi Kanu n'ime ebe anụnwa ọ na. Maka na onwe mission. Ọ bụ na Maazị Nnamdi Kanu maka ife njekwu ihe anụnwa na-ekwu kịta anụnwa abụrụ ife njekwu ife anụnwa na-ekwu abụrụ nkwụsị anya mmadụ eweli etufuo. Ọ bụrụ ya asịrọ ngụ nye m ego. Asịrọ ngụ were ego ka inye m. Onye ọbụla pụta ya bụ ozi nchọ ka ị na-agbasa. Onye ọbụla mee gịnị? Onye ọbụla pụta. Ndị bụ ndị akpọrọ oku n'ọlụ anụnwa. Onye ọbụla mee gịnị? Pụta. Ọkwa isi n'aka gị ụdọ ọcha. Isi n'aka gị ụdọ ọcha. Ya bụ ozi ga na-ezi. Isi n'aka gị ụdọ ọcha. Spiritual cleansing in the entire Biafra land site n'ọdịnala. Ya bụ ọdịnala mgbocha na nzacha ife niile alụ niile nke emelu na Biafra land. Ọ bụ na isi n'aka gị ụdọ ọcha. Kwado ya bụ ihe anụnwa ka ejeje mee ya. Ife anụnwa bụ ozi ga na-ezi.